bikonu anya na-agọ ya ndakara mmanụ bikonu ndị ọbara mma bikonu ndị chụdoro m na-eji agọ ọma anyị ga na-eki mma ha futara nta na Enugu Ezike mgbe ụfọdụ na-eki mmeri ndị mọchi ikwele ede iwu na-aji ma ha nọ mgbe na-ekunu asụrụ bịara ya ntengele oko papi ma una pe kana bo ka ebe kira huno ha suru bikom na ijoji ai no vi unu nta asuna na wo Enugu Ezike chi uneka na yembu ai na gonu no ho nta ama na ga ali ko not alete de na be ai na kochi na manta no mba ali ko na tile ejebetele Enugu Ezike ha ejebetele bai na kpọ maka ete 1 ete 2 ete 3 anyị na-akpọ ụmụ ha ele ate ha eletalụbe ha maka mgbe ya nọrọ ta ndị obodo oyibo ta ndị ọhụrụ mta ndị abroad n'ọha anyị na-akpọcha onwe anyị maka asụta ha anyị na-aga ọhụrụ maka na ọya bụ anyị na-akpọ n'ọbụ ọha ha ga-eme nchi na-esi na-ebido nta ji ere onye abụrụ onye egbula enwe Enugu Ezike ijiri ọgwụ je gboo ijiri egbe ijiri mma ijiri amosi egbu ụzọ abụrụzi igbule ma ha bụ ogbugbu igburu nwa Enugu Ezike na mma na-egbughị onye Hausa Igbo onye Yoruba Igbo onye Fulani isi India any country chile gbo nwa Enugu Ezike na mma na-egbughị ha bụ igbo nwa Enugu Ezike ka adọcha igbo nwa Enugu Ezike ka adọcha na mma ya na-egbughị ọ bụ nwa Enugu Ezike eziji oshi agbagbe n'onwe ihe ma na-eme sekuriti gburu ya nwa Enugu Ezike meje kidnapa agbagbe onwe ihe ma na-eme n'igburu gị n'obochi arụmanụ biruja ma onye bụ n'Enugu Ezike ya onye kesịrị ka agba Enugu Ezike na onye mbụ n'Enugu Ezike ka ha were ọgwụ were amosu were ụzọ abụrụ ụzọ gboye m ma ha bụ ebe n'Enugu Ezike n'igbo onye m na-ema na-egbugo onye bụrụ onye ka ha gboo onye isi ete ọ bụ ete 1 ete 2 ete 3 mgbe onye mechile ma ha bụ n'igbo dị n'ọtụgbo ya ọmụchi igbe ụzọ abụrụ ụzọ ma ha bụ na onye ọmụ mere ihe ọjọọ na-ema na-egbughị ngalaba na-asị bụrụ nta jere ikidnapa nwa Enugu Ezike ma ọnwa bụ onye bi n'Enugu Ezike both home and abroad n'ime na-eme anyị na-akpọ nta jekodo egbugo anyị na-agụ ụlọ ntasị mma ha dị ka atọji ya mụfụ n'aka onye bụrụ onye nọ n'Enugu Ezike siri ka a gbawa Enugu Ezike wute ọgwụ ịtọ na onye ọgwụ atọ iwuchiri awuchi iziri ezi ịkabụrụ akabụ ivokere evoku ozi mele n'inteshọn ha bụ ka igbo nwa Enugu Ezike ma ọ ka igbo ebe n'Enugu Ezike ma ọ ka igbo onye ete 1 ete 2 ete 3 ma ọ ka a nara onye makara ka arụbeghị efu any person na Enugu Ezike bịa na-agwụ ọgwụ n'ọ ka a gbure mmadụ inwe enwe agbanye ka egbo onye gbo nwatakịrị gbanye ebe bụ n'Enugu Ezike na amaghị anyị na-akpọta na-ekwu anya na-ekwute iburu nwa Enugu Ezike ma ọ n'igbo ebu n'Enugu Ezike na mgbe ịnọle si ka a weliri fonu kpọnye Enugu Ezike ma ọ ka a demedeme na meseji ma ọ ka a zaa n'ezo ma ha bụ gị nara ya ọnụ ego n'ike tret na ahịa mara anụ ego onye na-egbu ya ma onye na-egbu nwa ma onye na-egbubu nke mata onye na-atụbụ ọkụ ma onye na-anaghị meshin ya moto ma ọ bụ na fonu gị kpọrọ n'ime mee na ama na-egbugo unu ahara ya kpa na-ema na-egbugo mmemme anyị na-akpọ nta bụ onye bụrụla ala ọmụma mgbe mmadụ ka ọnụ mụ na nchi ya n'ọmụma akpọghị ọmụ ihe onye ọmụ nwere na mmadụ akpọ ha mmanya ahụ nọ mgbe ije ka akwụrụ ọmụ enwele mente onye abụrụ onye si na-abụ Enugu Ezike
Can't come out with anybody. More any weapon. Obidi wole. Ma bu weapon. Ka nara any machine here. Nara any motor. Ma nara any habili any ke. Nema yana kwa ma bu weapon biwo. Ma bu ike biwo. Anjam. Nema yana konta yekodebu. I got a good. Any person, no, Lucas, give a big Arabian Bishile. Jack.